ndị be anyị abịakwana m ọzọ. Ọmụ bụ onye ahụ a na-akpọ Ifeanyị Chijioke, onye ozi ndị Igbo ji eme ọnụ. So wee sị ka m nwetara unu ozi ọzọ dị oke mkpa maka ọ na-abụ ụla tọba ụtọ ekwobe ya ekwo. Ịghọtago? So ife a ka a na-akpọ ọda ofuo. Ọ bụrụ na ịbụ onye Igbo ị ama ife a na-akpọ ọda ofuo na-enye ka m ji ya n'aka. Ọ bụrụ na ntị na-enye gị nsogbu, ị ga-eweta m ife a ofu, ị ga-ati ya achọ ebe emebere ọkụ, ị ga-ati ya n'ime ọkụ, ya anya ịya anya n'ime ọkụ, ihe weta pịa n'ime ntị gị. Imeere m ya 2 days, ihe a na-eme gị na ntị ya ana, ma ọ bụgodị ndị a abụ nchi na-asọpụta na ntị. Otu ọbụla o si eme gị na ntị ị ga-eweta onwe gị. Ọ bụkwa na ị chọrọ ịma ife ọzọ akwụkwọ a nji na-alụ, kọmentị ya, deere m ya kọmentị alụ m. Ịkọmentị ahụ m ga-agwa gị ife ọzọ akwụkwọ a na-alụ dịkwa oke mkpa. Maka ndị a na-abụrụ akpọfụ ha na-eme na ha na-ana, ndị a na-emeche a na-akpọ ha ndị na-eme azụ enwu, ndị na-ede ụmụazị a na-ede ekwe apụ asị ka eduru fa pụọ fa asị na fa nara apụ. M ga-agwa gị ife ọzọ akwụkwọ a na-alụ, ọ ya bụ ime ife adịba mma. Ngwanụ ka ụbọchị mara ụlọ mma ndị be anyị. Udo dịrị unu.